my mother. Because all they pay him like a child. The next state no one at my age, over about soon and then about the year, no one do that. Not dodgy. My age, we wrote that. Twice. What's your mama? You better get away to the city that you can't make one night. Very person, had the heart of gold. She was sweet. She would always want to tell you, hey, you funny, have you eaten? Are you okay? Ada ka n'ihu ọ bụ nna gị ka ị batara ndị mmụọ ozi Chineke anabata gị oge ọzọ ị ga-abịakwa ebe a onye bata be mama anyị nwawo maazi eriri nni even up to this age mama na-atụrụ m ụtụ n'ụka na-atụrụ m ụtụ na ụmụ ojeoje ụmụ groups anyị nọcha na ruo taa
na di nwere Jesu Kristi onye ebere nye ha ntọhapụ na njọ ha niile bịa nabata ha n'ala eze nke udo na otito ya. Anyị hụlatasi isi rịọ Chineke mkpa ndị ọzọ ga. Anyị na-arịọ iwere lekwasị anya n'ekpere ka anyị na-eche n'ihu gị maka nzọpụta nke nwaodibo gị let Ezinne Nwankwo ya na nke ndị niile nwụrụ na Kristi onye dị ndụ na-achị ebe ebe.
Special time for special ladies. Ogamaka special dancers. Anite Obinugu Nemire. Odeze. Lady Chinaza Okafo, First Lady Asamalofa, Asa Atorich, the very Trinity that I've never known for many years. Ato, Mgbokwo, and Mgbokwo also. Very Trinity. Ato, if you're going to find him, or also now, also I don't.
Make you no cry again. United States of America. Who are you to United States. I'm tested and confirmed.
ụbọchị ikpe ga-adịkwa egwu n'igwe. Ụbọchị ikpe pụrụ egwu ga-eti. Ụbọchị ikpe ga-adịkwa egwu n'igwe. Ụbọchị ikpe ihe a bịara ime nọrọ n'akụkụ. Anyị si na ọ ga-aga nke ọma na ụkada anyị batara n'obi a, ụkwụ ahụ o ji wee bata dị mma na ọ ga-eji wee naruo na ihe niile a ga-eme taa ga-aga ọfụma na ụwa ọzọ ọ ga-abịa n'ụwa ọzọ ọ ga-abịa. Ka anụtakwa anyị ọfụma aka na ukwezu onu money to the boy. No. We can't take it. I'm on my way home. Before I started my corner for me, I can't ya ugbu ehi ị ga-emere omenala jide n'onwe gị aka ka ime ihe ị kwesịrị imere nne gị. Onwekwa onye ga-emere gị esi amama nnọọ nekwe mmanya oke nwaanyị ka ọwụ ngwa nnaliwe ọwa jetere ya aka jete nọdụ ala ịchọ ihe mkpọ ya ụmụ ndị di gị na-anabata gị n'obi di gị. Anyị na-arịọ Chineke ka o duo ihe ndị mmụọ ozi Chineke ga-anabata gị. Ụgbọ ọzọ mgbe ị ga-abịakwa ebe a naanị udo. Ihe anụ ụwa dịkwa mma ka nwaanyị biko ogologo ndụ ihe ọma ga na-esokwa gị iwurukwa ihe ọma eji eje mba. Ụwa No. Grow it clear, precious Lord, linger near when my life is almost gone. Hear my cry, hear my call, hold my hand lest I fall. Take my hand, precious Lord, lead me on. Precious Lord, take my hand, lead me on, let me stand. I am tired, I am weak, I am worn. Through the storm, through the night, lead me on to the light. Take my hand, precious Lord, lead me home.
When my work is all done and my race here is run, let me see that light thou hast shown, that fair city so bright with a lamp. Take my hand, precious Lord. So now I am in all traffic. I hear the rolling thunder, thy power through Just like that. Then sings my soul, my Savior Fighting for us, the garden angel, all of us, the immediate family, the extended family. how great thou art. Then sings my soul, my Savior God to thee. How great thou art, how great thou art. When Christ shall Then sings my soul, my Savior God to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God to thee. How great thou art, how great thou art.
And so, Omoni can appear at each other to morning. These are model of gold. And so, a model of abstinence. And so,
Mana
awarded to me on the day, and not only to me, but also to all who have loved his appearing. But the Lord stood by me and gave me strength to proclaim the word fully, that all the Gentiles may hear it. So I was rescued from the lion's mouth. The Lord will rescue you from every evil and save me for his heavenly kingdom. To him be glory forever and ever. Amen. The word of the Lord. Thanks be to God. Onye ọbụla kwere na aka nke ahụ. Nwankwo ihe ọmụmụ ndị a pụtara anyị na-achịkọta ihe banyere ọkpụkpọ oku anyị dịka ndị otu Kristi. Ọ na-akọwara anyị banyere mbido ndụ anyị esi njedebe anyị, mana ihe chịkọtara ndụ mama anyị na ndụ onye otu Kristi ọbụla bụ ihe abụọ dị asọ gwara anyị n'ihe ọmụmụ nke abụọ. N'akwụkwọ ozi nke abụọ ọ degara Timoti, Pọl dị asọ mgbe o degara Timoti akwụkwọ a, ọ bụ a handover note, a kind of farewell note ka o nyere Timoti to strengthen him in the faith. Were na-agwa Timoti na mụ onwe m bụ nna gị ukwu arụla n'ọrụ conscientiously. My conscience tells me
is fulfilled. Na ihe niile mere gịnị ezuru. Ihe a bụ onye ya someone passing away or passing from this world to a place of peace, a place of rest. Amụtara m ihe a na ndị mama anyị bụ Ezinne. Enwere ukwe anyị na-ekwe na seminarị ma ọ bụ na ọkwa ukwe dị ala onye ọbụla onye kapi kwesịrị ekwe. Enwere ekwe anyị na-ekwe na divine office mgbe anyị na-ekwekwa ukwe ọ bụ na a na-eme ncheta ndị apọstụl. Mmalite ukwe a na-abụ fathers of our ancient faith. Ndị nna nna anyị the adoration of the praise we pour out on our fathers of faith. Ndị gbara ụzọ wee gbaa ọsọ okwukwe a, ndị ka ọ ga-abụ nzukọ na-egosi na anyị na-eme eṅomi agwa ha. Ndị ahụ kwere na Chineke kwesịrị na ya kwesịrị ike kwere n'ọnwụ. Mama anyị loved the church and she loved God. She was faithful unto death. Ole matara ya even mgbe ọ dị ka oge ezuwela. Responsibilities ya towards the church and I believe in the community too. Disciplinarian, ụmụ ihe ndị ahụ ọ na-eme mmụta ọdị mgbe anyị na-ajụ mgbe ndị dị otu a gasị, ndị nne na nna anyị n'okwukwe ahụ, mgbe ha gasị a ga-enwekwa ihe dị ka ha. Anyị onwe anyị ndị the new generation, anyị ga-akwụsị anyị enwere ike ikwudosi ike dị ka ha. Mama anyị is telling the family today, just like St. Paul told Timothy, I've run the race, I've finished the battle. So now mama anyị ọ bụ na kemgbe mmiri abidoro ezoro na adịla uche ka mmadụ whether there is something to a message God is passing through this weather. Mama anyị the much kpara ya bụ onye na-alaiki ihe ya in a simple way. Nke. So leave the ọtụtụ okwu. Mgbe mmiri a na-ezo ka m si anyị ga-apụta. But to the glory of God, anyị nwere a clement weather. Mama anyị gbasigidere ike ruo n'ọnwụ. Ọ sị na ọdọbọ ibe ya ahụ. It was like she prepared for her death and she died a peaceful death. Ọ dịkwa mkpa ụbọchị ahụ si isi ka ụbọchị taata ka ihe niile gaa na nke na-abịaghị gbagharịwa ma ọ bụ na-adọtị oge. Dịka mama anyị si kpọba anyị taata, ma anyị ma ndị ezinụlọ ya, ihe anyị ga na-ajụ onwe anyị bụ ọ bụ na onye nwe anyị bịa ịkpọrọ anyị ugbu a, ọ bụ na ọ masịghị ịkpọrọ anyị taata, ọ bụ na anyị na-azụ, anyị ga-asị na enwere unfinished job, na enwere ihe ndị ka anyị na-emete onye nwe anyị anyị ka anyị ga-dozie ya. Ọ bụ na onye nwe anyị abịa si any of us, today is your day. Are we ready? Are we prepared? Can you say I am fulfilled of my Christian calling? Of my Christian calling? Can you say that? Can I boast of that? A day like this was a time of sober reflection on death and dying and eternal life. Often on your mind, the source of the just, of the righteous. What does death do to the righteous person? Death purifies. To purify it, just like gold is purified in the furnace. The same way death purifies the soul of the righteous. She loved for it, she worked for it, and we are convinced that by the grace of God,
Because obviously, as you know, my mind, why we celebrate her life till she died. Obviously, I would imagine Mama na hand is in lawyer. Auntie Mansoka, Roche, and yes, in Mama and you and you go to the battle to continue the rest. Her joy and fulfillment will be any time she looks back. Yeah, all the virtues, details of many and can't for these 90 years to communicate. 18 and no continue. Yeah? That is the best way to immortalize her. In your side and that we need another father. And the best way to make Mama remain immortal, both in your hearts and in the hearts of those who may have known her, or to propagate her virtues. Dika Isha Zaha, Project Apple, so that Only
That's the
tena Yesu Kristo mwamini. Nwankwo dede nọ ana anabatakwa dede nwanne anyị Reverend Father Dr. Father John Kanu ọnwa na nwoke kedu ihe anyị na-asị na ya Hello,
When we respect the other of Nigeria, we respect our own. These are my feelings and I will so the I was so surprised when I seen all the Reverend Father worship. Let the Reverend and other people who should be because this is very all kinds. That's because all those my father's house after the starting they were.
Mama, you will know, in fact, my father's first wife, called my own mother, will know, what I need, I need, never die, or that work and sin and cow, but some of you only made more personal. I don't know, maybe and then you know, or one of the general giddy, and one deliver, and a general, and a general whiny, and a general obono. So, all that you I needed you, not more, I mean, I will put you always go mother, or women, and on them, or dance one and cow, one cow, one. What's your step?
Because all they pay him like a child. The extent no one must at my age, over the room in the Mgbokwo. About the year, no one do that. Not dodgy. We have a rota. My age, we rota. Jump twice. What's your mama? You better get away. They see that you can't make one night. So it's a funny. Now not an point on phone. Say I'm not from events. My mama before I'm not what's your name? I know my Mgbokwo. My hearing agency. Oh, because I need a baby. The result of what you are doing. No one I put a message, but I don't know the opposite to her. Chineke n'aka ka o kpuchitekwa ezinụlọ ya ka ọ hapụ anya ndị ilo hapụ ịbata n'ezinụlọ ya ma dịka o si were hapụ ya ka nna ya narakwa ya n'ebe ma ebe ọ nọ na ọ dịghị ọbụla ga-awụ ihe mgbochi ga-eme ya na ọsọ ọ gbara n'ụwa na ọ gaghị agbado ya n'eluigwe ka Chineke kpuchapụ ya wee narị ya na ndokwa anyị ayọ biko dị nwe n'anyị ọ bụ n'aha Jizọs ike na ọbara Jizọs anyị na-ekelekwa Chineke maka na ọnọdụ ọnwụ na ọsị anyị kene ya wee na-ayọkwa ya amara n'ebe mma anyị nọ biko ka o dubata ya na n'ezie anyị na-ayọ nke a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ezinne Catherine Nwankwo na nnọnyere niile odudu na nchekwa niile nke ichekwara ya n'ogologo ndụ niile i nyere ya mgbe ọ nọ n'ụwa na ihe ọma niile eji gbaa ya gburugburu ma ụmụ iji wee chọọ ya mma
anyị na-ekene gị n'isi ya anyị na-ekene gị na ọ masịrị gị na ị ga-akọrọ ya ihe dị ka ụbọchị nke taa anyị wee na-arịọ onye nwe anyị ebere n'isi ya ọ dị ụzọ ọbụla dịka mmadụ o si wee mejọ ka ị gbaghara ma nabata ya na alaeze gị anyị na-arịọ gị ichekwawa ezinụlọ ya ihe niile bụ ihe ụmụ ya ma ụmụ ya ka ọ na ha na-eme ịgọzie ha nọnyere ha ihe ọ na ha na-eme na-aga n'ihu anyị na-arịọkwa maka ọgbakọ onyinye ya n'ụbọchị nke taa ka ime ka ọbịbịa niile mmadụ niile bịara zukọta iwerekwara mama anyị ikpeazụ na onye ọbụla niile bịakwara ebe a ga-ejikwe udo na ọṅụ ukwu ka ha ga-eji wee naga aka nke ha ga-eji anyị ya ọ n'aha Jizọs St. Mary's Catholic Church and traditional St. Mary's is there. I don't see chicken swear I got a window. Jesus Christ. Emma, I tell you, good book. I was a daughter, I'm wearing out your back. onye bata be mama anyị nwawo ụmụazị erighị nri even up to this age ọ mama na-atụrụ m ụtụ n'ụka na-atụrụ m ụtụ na ụmụ ojeoje ụmụ groups anyị nọcha na ruo taa ma ndị be m njechazie eri nọta ọsị m nna anyị atụkwana nke atụọ nka without ọ naghị akpọ m na fon m weta ego na ọ ga-atụchicha ụtụ niile ahụ nnọtazie ogodo 1 year later or 2 years later ọ sị m na atụrụ nke atụọ nka so I ga-emiss you very much na this family because of ogodo sọsọ ihe ahụ ọ na-arụ maka ọnwụ nna m ka ọ na-emere ihe ahụ anyị niile a mụrụ ebe a ka ọ na-emekọrọ ụmụ ihe niile ahụ so and ya bụ almost our last brother for almost so I ga-miss you very well I ga-miss you Ezinne St. Mary's Catholic Parish eziokwu 31 December ka a kachi mama ya wee were anyị ihe obi mgbawa wee 2 months ọ dịzuo ya maka o si na dị onye nwanyị kpọgoro almost zareli okwu ahụ so ya mekwa na anyị ji nabata ya nagide o si wee so ya ka anyị jiri bịa nye ka anyị were nwa obere ihe a omenala anyị ọ bụkwa na ihe anyị gwara mama anyị si nekwa n'otu aka anyị si just 1 month mana ọ banyego ụnụ ọ banyego so omenala ahụ ka anyị si ka abịa biko anyị na-asị ndo onye nwe anyị ga-anọnyere unu ebe ọwụ na o merere unu ga-akpọchi n'ebe karịkwa ka n'aha Jizọs
ebe a 20,000. Biko ndị Ezinne anyị ji aha ezinụlọ otu ọgbajie were ekene unu Madam London na ndị otu gị Ezinne nke gị Plus Ezinne Plus. Ndewonu, thank you so much. Nna ochie ndebe otu ọgbajie Nwankwo niile. Chief, you are welcome, sir. Chief, led by Chief Edwin Ezinne, also for Naka. But we are also for Naka, led by also for Naka. Chief, also for Naka, one of our Asian kingdom. We are most welcome. This one, we can name because in the Madiana, Donny, Indian, Donny, I look Nna ochie zaa agụrụ anyị na-ekene unu n'ebe ọ dị ukwuu rọredi ọzọ fọ n'aka ọgụ na-achịkọta ndị dukwa ha wee bịa ọkacha na ịkpọtara nnukwute nna anyị ochie so unu wee bịa taa na obi nnagbu ugwu maka ugwu anyị na-asị iyi nnọọ. In a special way, from Diogo, the chief monarch, Mazi, Ogweyi otu ọgbajie, ndị Obeko, Ngwa, Abia State of Federal Republic of Nigeria, ọ bụ ndị na-aga na high table right now to condole the family. You are welcome. Ezi ọgọ bụ chi onye. No. I'm going to Ikemba Kids Bunabo Ikemba anyị na-asị gị nnọọ ahụnze dịka omenala anyị siri do anyị dabeghị anyị wụ nze anyị agaghị aṅụ mmiri belụsọ ma iji oke ọkpa na ji were nabata anyị ya anyị ji nke a were anabata gị na ndị ọzọ gasị chiri echichi mmiri unu ga-aṅụ na mmiri unu ga-aṅụ na ndị unu ga-eri agaghị uru n'afọ anyị na-ekele unu n'ije unu bịara unu bịara ya n'ebe o buru ibu nye ya oche ka ọ nọrụ ala ụlọ na ibu dị n'ihu onye eze ochi mkpọna were na-atụ nne otu a ka ọ dị na so Oh,
Nnamdi was made in Nigeria, Anambra State. Make your presentation. Here, Mike. For why you don't look to the an envelope of 50,000 francs. One of him is that is late from Ezinne family from the desert. America, so we welcome them. You are welcome. Man, she's a very good woman, very caring. She has that way she brings you close and punish you when you do the wrong thing. She's a good disciplinarian and a very caring grandmother. She took care of all of our grandchildren.
Nwankwo, Zobi, one of Zobi, Chief Sanko Nwankwo. Local government chairman, Honorable Legacy Press Club of R&D Zobo. Worldwide. One of our children is a kingdom. It's what he let's people from the legacy. Praise God of Paradiso. What is that? I can tell you. Mgbokwo Mgbokwo Aro Okigbo ụmụ nwanyị orire Stop, please, thank you. Before you is members of Legacy Club of R&D. I have the permission of His Excellency, the Governor of Legacy Club of R&D, Engineer Leo Okereke, also Proso. Members are on the ethical office of Ghana, but all today we're working day. Oil Merage, who one Sinaga. When I go to Japanese, who is up-to-date financial member of Legacy Club. Ukuro Hidat is also our member, of the Legacy. In our midst, you have no Ujudo Kereke, Mazi Feding Bono, His Excellency the Governor of the Club, Chief Sir Engineer Leo Kereke. We have Mazi Akatobi Dato, and the Professor P.R.O. Surveillance of Nigeria, Imo State. We have Reverend Canon Chinedu Otoro JP, who is also our member. Honorable Etiaba Nachebo Jike, one-time commissioner in Imo State, many years this and that in Imo State, and Etiaba Isoga. We have Mas Ben Oga, Mas Arudobu, is also a full-fledged member of Legacy Club of R&D. Mas, I have the permission of His Excellency the Governor to do this introduction, and His Excellency the Governor Engineer Leo Okereke, this obviously. Ezinne do weekend this one also. Iso Mgbokwo Okigbo Bekee ụmụ nwanyị orire ụmụada n'ụlọ ejiro Engineer Leo Okereke also pursued the government. His Excellency, let me go weekend to Sozero Boasu. Thank you very much. Somebody say amen. People, we have legacy club of I remember oh my God, I remember. Remember
God bless you, people. Thank you. I'm the last born of Mr. Nwankwo. It's her first son. So she's our loved mother, a caring woman and very generous. That's what I can say about her. How can you miss her now that she's no longer here? We miss her dearly. We wish to see her again. We wish to be with her. And hopefully someday we'll get to spend some time with her again. So, whoever knows that I think we know. So, before I may say anything, now we're on. Oh, Louis one. Louis here done one. Akaso. They were paying that. One of our other diesel. I know when I'm good. Are you there? I thank God that I'm going to do that. All the from Mgbokwo. The boy na go over I will walk. The boy na go. I be over I go. I want to go. So yeah, watch it. So it goes. I don't guy anyway. And come my house. And the house cow again. Away I grow here they babo. Come on, so yeah, that's all.
atọ madam ọgọ bụ ikwu atọ ọgọ anyị nwanyị anyị na-ekele ụnụ ụnụ si were jere ije agba amụma si ka ụnụ bịa kwanye ugwu anyị si na anyị nabatara ya Afụgo the chairman of Nwankwo aka n'ihu Honorable Barrister Uzoma Osunkwo Boto Sisogo na ụmụnne na-akwadebe na high table. Maazị anyị ekenyere Maazị Peter Nwankwo ugbu egoro abụọ biko ndebe ndị ọ na-arụkwa ife and the time members of Nwankwo Automatic Champion. Thank you. Yes, one of his own. Brother, I will sit there. Oh my God,
Them go spiky. Imano fake out till you listen off ya. Mecha kwa lubudike. Budike. Uche chukwa buru uche madu mwanem sukwanike. Sukwanike. If I na yo lisa. Bukoma no pata kwinke. Cause if you get and I get, when they drop the location, then you ain't even know. Rule number 1. Onyela hule bule boya. You better focus on now after business we dey talk pleasure. We dey talk pleasure. Number 2, try invest before party. I say before party, cause I get them before, no be property. I dey tell you. Number 3, olukwa ugwo nyemu my court. Nyemu my court. Makana mampegi na court. Mana ya gazi, konye chili ya zelu. Yagazie, n'olu balaba n'ọbako. Asimu yagazie, ifonye chili ya zelu. Yagazie, n'olu balaba n'ọbako. Maka no fake out, tinyelisi n'afia, mechakwa lubudike. Uche chukwa buru uche madu mwanem sukwanike. If I na yo lisa, ukoma no pata kwinke. Cause if you get and I get, when they drop the location, then you ain't even know. I be no know about committee of friends until I see money. See money, yo. Now everything where they sup, they go one make a pull body. And I go pull a Bobby check is here. Aqua fachebo na nyike tido. Watch out. Oh yeah, watch is here. Okwa nyika fane kuzi. Maka no fake out, tinyelisi n'afia, mecha kwa lubudike. Uche chukwa buru uche madu mwanem sukwanike. Sukwanike. If I na yo lisa, ukoma no pata kwinke. Cause if you get and I get, when they drop the location, then you ain't even know. Mana ya gazi, konye chili ya zelu. Ya gazi, n'olu balaba n'ọbako. Asimu ya gazi, ifonye chili ya zelu. Yagazie, n'olu balaba n'ọbako. Take away your little
Are you there?
Sydney family, Kakalwadi, the eldest, the senior citizen of Mbadiwe family. Rush down to where you parked your car. Make sure your car is well parked. Thank you. Papa Nuku. Don't worry about you.
wonderful and nice.
After this, we will go more. Only I will come and stay. Until they break. Abu Nigeria Limited. Oh, Kalaya. West Africa. West Africa. Are you not supposed to come and present your problem? Because you're going to watch it again. Okay, you need to put your room because you're going to watch it again. Now, God, remember. What is the song? Ako. If it's a good was lovely, but sometimes she can be cantankerous. But she was a loving, caring person. She had the heart of gold. She was sweet. She would always want to tell you, have you eaten? Are you okay? She was nice. She was lovely. I enjoyed spending time with my grandmother. That's
na-ekpe ekpere ọma n'isi anyị niile ma ụmụ Nwankwo niile ma ụmụ ndebe ikpe na Okonkwo. Ana m ekpe ekpere for everybody ka omume anyị na-azụ anyị na mmụọ ka anyị na-azụ ya na anyị bụ ndebe ya nọchiere anyị ọgbachi niile mepere anyị ụzọ ndị emepetere ndị anụbeghị nwaanyị ya amụta ndị anụbeghị ya anụ ihe anyị ejije azụ ha ha aka ya mere anyị niile n'aha Chukwu Okabịa. She is worth more than gold, like the stars in the sky. She is worth more than diamond. She is worth more than silver. Special kind of woman. Oh yeah. Imama ya bwagwa ya Ngozi Chukwu bụ nke ya. She's a virtuous woman. Maka n'ezi nwanyị dị ụkọ. Oh yeah.